Atụalụ ọmarụ ọmarụ, mana atụalụ ofeke ọsọba isi n'ọfịa. Ofeke amaghị mgbe e kere nkụ ụkwa. Amaka m ihe na mba bụ ihe nzuzu na mba ọzọ. Ijere ama mgbọ n'ọgbọ forever. Onye wuwe oge nke ya onye efe. Ugo ama mbe n'aja. Nwa gị na ya bi, kedu ka i si akpaso ya agwa? Ị na-ewere ya ka nwa gị, ị na-ewere ya ka nwa onye ọzọ? Ihe ọbụla ị na-eme n'ụwa, fie asaa n'anya, maka na unu n'anya na nke ikpeazụ a iji eso nkwe dịka onye Igbo na o nwere ka chi si were anọrọ ndị dị otu a ọgụ, o nwere ka chi ha si agbara ha ọgụ. Were ya ka nwa gị, maka anaghị ama ama ihe Ọnịcha gwara Obosi. Ihe ọbụla ị ga-eme n'elu ụwa a iji wee mee ka ha nwee afọ ojuju n'ebe ị nọ, mee ya. Akpakwana oke na na nwa gị. Ọ bụrụ na ọ bụ ndị na-agbara gị odibo, bụrụ ndị na-ekuru gị nwa, nwanne m nwoke, nwanne m nwaanyị, mata amata na amakwa isi ga-abụ eze echi niile. Ọkụkọ na-akpa nri, anya ufe akọnọ ya. Lie adụ ma dụọ onwe gị ọdụ. Ọ bụrụ na ị na-akpaso ha agwa adịrọ mma, nwanne m, gbanwetụnụ, maka na ebe onye ọsọ ruru, onye ije ga-erukwa ebe ahụ. Amakwa onye nwere ike ịnọpụrụ gị ọnọkọ nkụ nọ na nka. Eziokwu na ịbịa n'ikorobịa, ike na-enu enu n'ikorobịa, mana o rute na agadi, ihe niile na-agbatute. Ka ndị mmụọ na-emebi ife. Ewere iwe oke esu unu ọkụ. Ngwere niile makpu amakpu, mana ọ nweghị onye ma nke afọ na-arụ. Mana ihe ị ga-eme ka o wee dịrị onye ihu mma, dịrị onye azụ mma n'ụwa a ka m chọrọ ịgwa gị. Eziokwu na o nwere ike ọ bụrụ ọdị nwa gị nwa, mana ọ bụrụ na ọ ka isite wee nyere ya aka ka o wee bụrụ mmadụ. Mata amata na na ọ bụ ofu nne na-amụ, mana ọ bụrụ ofu chi na-eke. Ihe niile mmadụ nwere n'ụwa a nwere oge o ji erue, onwe oge o ji eme gịnị, oge o ji echere maka ya bụ ihe. Mana anyị nwa bụ ndị Igbo kwenyesi ike nọọ mmadụ ka eji aga na afa m efu na. Mata amata na ị nwere ike ichekwudowe n'ọnwa ị mụtara nwere ike ine gị anya na ụna nka, mana ka a na-eme ọnwa a na-eme ibe ya, ka a na-asụ nri ka ofe wee na-ejere jụụ, maka na ife n'ụwa a, ụwa a dị omimi. E nwere ike ọ bụrụ ndị ahụ gị na ha bi ga-emecha n'ikpetemazụ, ọ bụghị ha nwa ga-enete gị anya na ụna nka. Mata amata na gị na nwa gị ama mbilite forever. O nwere oge nwata ga-erue o jewe ọrụ oyibo, ikekwe ọ bụrụ onye ahụ i nyere aka, agbata obi gị ahụ, ka ọ ga-abụ n'ikpetemazụ ọ bụrụ ụmụ ụmụ ya ka a ga-asị jegodi ka ị nọdụ with Papa Chika ka ị na-enekọta ya anya. Nwanne m nwoke, ị na-emekwa ihe, na-echekwa eche, ị na-eme ọgọ, mekwa agbata obi gị, netekwa ezinụlọ gị, netekwa ụmụnne gị, maka o nweghị ihe dịka nwanne. Mana ihe m chọrọ ịgwa gị agwa bụ na izu na-aka mma na nneji. Ọ bụ na ozu eziri isi achịwa onye bụ nwanne ya. Ijiri akụ na ụba nete ụmụnne gị, nete ụmụnna gị, nete ndị ihi bi na nke gị nwa, nete ndị na-agbara gị mbọ maka ọdịmma gị. Nya bụ ihe nsị ka m bịa tụnyere gị dịka onye Igbo. Ndewo na ị ga-etinye ya n'uchu ma tụsaa ya ka o nwee ike ịbara anyị. Aka mbụ onye nke gị bụ Maazị UC. Cheta na na ọ bụrụ na ọnwụ egbu ojii eji wee chụọ aja, emesịa ọ ga-epu ome. Ụmụnne m ndị Igbo, ndewonu.